Ndewonu ụmụ akwụkwọ na ọhaneze ndị ọma na-ege m ntị. Nnọọ n'ihe ọmụmụ anyị nke ụbọchị nke taa. Aha m bụ Oriakụ Obi Gloria Ngozi nke na-akụzi na St. Charles College, Onitsha. Isiokwu anyị n'ụbọchị nke taata bụ ịlọ ụwa nke ndị bekee kpọrọ reincarnation, nke pụtara na mmadụ ga-anwụrịrị anwụ tupu o mee gịnị, ọ bịakwa ụwa ọzọ. O nwere mbumnuche anyị bụ n'uche na tupu ihe ọmụmụ a abịa n'isi njedebe na ụmụ akwụkwọ anyị ga-amata. Nke mbụ, ịmata ihe bụ ịlọ ụwa. Nke abụọ, kọwaa ihe na-eme mmadụ ji alọ ụwa. Nke atọ, kọwaa ihe nwere ike ime onye lọrọ ụwa. Ịlọ ụwa. N'ezigbo nkọwa ya, ịlọ ụwa bụ mmadụ ịnwụ anwụ ma lọghachi n'ụwa ọzọ, na-abụghị n'ụdị ya etu ahụ ọ dịbu na mbụ, nke pụtara na mmadụ ga-anwụrịrị anwụ tupu o mee gịnị, ọlọ ụwa, na mmadụ ama ndị ndụ wee je lọrọ mmadụ ụwa n'ebe ọzọ ma ọ bụ na ezinụlọ ya. Ọ bụ eziokwu na ụka abịala. Ụfọdụ omenala na ọdịnala dịka ịlọ ụwa ekweghị mkpochapụ maka na ha hụrụ ya dịka ihe na-eme eme. Ndị Igbo kwetara na mmadụ nwụrụ ghara imecha ihe niile bụ mkpa ya tupu ọ nwụọ, abịa were ya. Nke a ga-emezi ka onye ahụ kpebie na ya bịa ụwa ọzọ, o werezie ohere ahụ mezuo ebumnuche ya, nke pụtara na mmadụ nwee ka o si wee nwụọ ọnwụ ike wee pụọ, na ọ bịazie ụwa ọzọ na ọ ga-achọrịrị ebe ọ ga-abanye, ya bụ onye ahụ batazie ya ka m wee na ọ bịa ụwa nke ya nọ owu na ọ nwụrụ ọnwụ ike, o wee je banyezie na ezinụlọ nwa ya nwoke ma ọ bụ nwa ya nwaanyị, wee jee ebe ahụ lọrọ ha ụwa. Ọ lụsịrị ha ụwa ahụ, nwa ya ahụ ga-emetọpụ ihe ahụ onye ahụ nwụrụ anwụ lọrọ ya ụwa emesara n'ụwa ya mbụ tupu o mee gịnị, o wee nwụọ. Ihe na-eme ndị mmadụ ji ala ụwa. O nwere ihe kpatara ndị mmadụ ji were ala ụwa. Nke mbụ, dịka nkwenye ndị Igbo siri dị, ha kwenyere na onye nwụrụ anwụ nwere ike lọghachi n'ụwa ọzọ n'ihi ha ihe abụọ, nke gụnyere ịbịa nọnyere onye nke ha hụrụ n'anya. Ịma njelu ụwa n'ebe onye ịhụghị n'anya nọ. Ọ bụ ebe ị hụrụ mmadụ n'anya ka ị ga-eme gịnị, ka ị ga-ejela ụwa. Ọ bụrụ gịnị na-agba na-ese okwu, ị nwere ike ije n'ebe a mee gịnị, lọrịa ụwa. Ọ bụ onye ị hụrụ n'anya nke ukwuu ka ị ga-eme gịnị, ka ị ga-eje lọrọ ụwa. Nwere ka ọ bụrụ nwa gị na-agbado n'ezigbote mma, ọ bụ na o nwere ihe ọ na-agabiga, o wee nwee ike ọ bụ na ọnụgo nwaanyị mana nwa na-esiri ya ike, maka na ọ n'ebe nwa nọ ka ihe a na-eje mee gịnị, gbadosie ụkwụ, nwa na-esiri ya ike, o wee nwee ka isi wee tọcha wee nwụrụ, ma ọ bụ ọ bụ na o nwere ka isi wee nwụọ ọnwụ ike. Iwe sị mba na ị ga-eje ka imede nwa gị anụnwe obi, iwe je lọọ ụwa na ezinụlọ ya site na ime gịnị, ịgọzie o wee mụọ nwa, o wee bụkwala etu ahụ ime gịnị ede ka nwa ahụ mee gịnị dị, a wee sị na ọkwa nna ya nwụrụ anwụ mee gịnị, lọrịa ụwa. Nke abụọ, ịbịa bie ndụ nke ha ebighị n'ụwa ha na mbụ. Nwere ka ọ bụ na ibiro ndụ gị etu isi wee chọọ ibi ndụ gị, na ọnwụ ike bịa were gị, iwe sị mba, na ị ga-abakwa ka ije bizuo ndị ahụ ị kwesịrị ime gịnị, ibi n'ụwa gị mee gịnị gara aga, ije ofu ezinụlọ nwa gị mee gịnị, lọrịa ụwa, ma ọ bụ na ebe onye ị hụrụ n'anya nọ mee gịnị, ịlọrịa ụwa, ka ị wee bizuo ndụ ahụ etu ahụ isi wee chọọ ibi ndụ ahụ tupu ọnwụ ike ahụ eme gịnị, abịa were gị. Cheta na nwoke nwere ike hụ nwaanyị ma ọ lọọ ụwa. Onye dara ogbenye nwere ike bịa ụwa ya ọzọ bụrụkwa gịnị, ọgaranya, ma ọ bụ bụrụzịa ọgaranya ngada. Nwere ka ọ bụ na ụwa mgbe ị bịara na ịbụ amam ụdị ogbenye a ga-eme gịnị, a ga-akpọ ya akpọ, iwe sị mba. Ị bịazịa n'ụwa gị ọzọ, i wee bụrụ ọgaranya nke amaghị ka a ga-eme gịnị, ka a ga-esi wee mee gịnị, wee kwu ya ekwu na hei na o nwere ihe a chọrọ na ezinụlọ ga-eme gịnị, agaghị afụ. Ọzọ, mmadụ nwere ike si na otu obodo gaa ịlọ ụwa n'obodo ọzọ. Ọ bụghị naanị n'obodo ka eme gịnị ka ị ga-alọ ụwa, ọ bụrụ iwu. Ị nwekwa ike jikwa n'obodo ị hụrụ mmadụ n'anya mee gịnị, jekwa ebe a mee gịnị, lọọ ụwa. Apụtakwa ebe a sị na afụrụ onye dị etu a, onye dị etu a, nọ etu ahụ onye ahụ mee gịnị, etu ahụ oke afọ dị ka onye ahụ mee gịnị, oke afọ nwụrụ anwụ, na etu ahụ oke afọ nwụrụ anwụ dị ka onye ahụ mee gịnị dị, awesị na ije n'obodo ahụ mee gịnị, jee lọọ ụwa. Oge ụfọdụ ọ na-awụ ị na-aga efu onye yiri onye nwụrụ anwụ, isi hei
na onye ahụ bụ nnọọ carbon copy Okafọ nwụrụ anwụ. Inekwa anya ịfụ na arụmọrọchi niile ahụ dị Okafọ na-arụ tupu ọ nwụọ mee gịnị dịka onye ahụ na-arụ isi anyị ma na mmadụ na-alụ ụwa na Okafọ ejegobe onye a mee gịnị je lụọrọ ya ụwa. Mmadụ nwere ike lụọrọ nwa ya na-eleghị anya ụwa ka o were ohere ahụ kpaa ya gịnị eze, nwere ka ọ bụ na o nwere ihe nwa gị ahụ mere gị wee sị na ị ga-abụ ya ihe o mere gị, iwe je lụọrọ ya ụwa na ezinụlọ ya ka i wee mee gịnị nwa ahụ ọ mụtara o wee kwukwara etu ahụ ime gịnị ede tupu ị nwụọ ka o mee gịnị ka ọ dị. Nwa ahụ ọ mụtazi eme gịnị a na-eme isi ike nke amaghị ka a ga-eme gịnị ka a ga-esi wee kwu ya ekwu. Ọ ihe ahụ o mere gị ka ị chọrọ ka ime gịnị ka ị bọrọ. Ndịiche dị n'etiti ịlụ ụwa na ọgbanje. Ọ dị ọtụtụ ndịiche dị n'etiti ịlụ ụwa na ọgbanje. Ị na-anya kịta ịfụ na anyị abatakwana n'ihe ọzọ a na-akpọ gịnị ọgbanje. N'ịlụ ụwa, mmadụ nwụrụ anwụ na-abịaghachi n'ụwa ọzọ site n'afọ nwaanyị ọzọ ịlụ ụwa. Ọ bụghị iwu nọ n'afọ nwaanyị mụrụ gị ka ị ga-eme gịnị ka ị ga-alụ ụwa. Ị nwere ike baa n'afọ nwaanyị ọzọ mee gịnị jee lụọ ụwa, mana ọgbanje ga-abụrịrị n'afọ nwaanyị ahụ mee gịnị mụrụ gị ka ị ga-eme gịnị ka ị ga na-agba nje ahụ. Onye lọrọ ụwa nwere ike site na nwoke gbaghachi n'ụdị nwaanyị. O nwere ike ọ bụrụzi nwoke ahụ ime gịnị ịbụ ka ị ga-abụkwasị ma ime gịnị ma ịlụ ụwa. Nwere ike ọ bụrụ na ịbụ nwoke ịlọzịa ụwa bụrụzịa gịnị nwaanyị ị na-emezi omume ka gịnị ka ụmụ nwaanyị omume gị niile adị ka omume gịnị nwaanyị asị na onye a bụrịrị onye a na-agbanyeghịkwa nọọ nwoke ka o mee gịnị ka ọ bụ ma ọ bụ nọọ nwaanyị ka ọ bụ nọọ onye a ka o mee gịnị na onye anwụrụ anwụ na Okeke anwụrụ anwụ ka o mee gịnị ka ọ bụ ma ọ bụ Agnes anwụrụ anwụ ka o mee gịnị ka ọ bụ. Ọgbanje bụ mmadụ ịnwụ anwụ ma bịakwa ụwa ọzọ ugboro ugboro. Ifugo ihe bụ ọgbanje, mmadụ ịgba nje ọ bụghị otu ugboro. Ọ bụ site n'ịgba nje ka esi nweta aha ahụ bụ gịnị ọgbanje. Nwata bụ ọgbanje na-abụ ọnwụọ bịakwa baa n'afọ nne ya amụọ ya ọzọ n'ụdị ya nne gịnị ụdị ahụ o mee gịnị ọ dịbụ na mbụ. Ndị na-abụkarị ọgbanje, ọ bụghị mmadụ niile na-abụkarị ọgbanje. Ọ bụ eziokwu na ọgbanje dị na nwoke dịkwa na nwaanyị, mana oge ụfọdụ a na-asị na ọ bụ naanị ụmụ nwaanyị mee gịnị bụ ọgbanje. Ekweteghị m. Ọgbanje dị na nwoke dịkwa na nwaanyị, mana ebe o ruru ụlọ biri bụ n'ebe ụmụ nwaanyị mee gịnị nọ. Ihe ndị ọcha na-akpọ ya bụ gịnị changeling, nke pụtara na ndị ọcha kwenyere na ọgbanje mee gịnị dị. Ndị Igbo kwenyere na ọ bụ ajọ mmụọ na-eme ka ụmụ mmadụ na-anwụ ọnwụ ike. Ọgbanje na-abịa n'ụdị mmadụ na n'ihi nkwa ha kwere n'otu ha anaghị anọ ndụ n'elu ụwa were nwụọ. Ha bịa ha anaghị anọte aka eme gịnị ha nwụọ jekwa mee gịnị banyekwa n'afọ ọzọ mee gịnị amụkwa ha aka a na-akpọ gịnị ọgbanje. Ihe banyere ndị ọgbanje, ọ dị ọtụtụ ihe eji were amata ndị ọgbanje. Tupu ọgbanje abịa ije ọjọọ ya n'ụwa, ha na-ekwe ndị otu ha nkwa dị iche iche. O nwere ndị na-ekwe nkwa na ha bịa n'ụwa na ha ga-alaghachi ka ha dị na nwata. Ụfọdụ na-ekwe nkwa na ozugbo a mụrụ ha eme gịnị ha nwụọ jewarụ. Ụfọdụ ekwe nkwa na amụpụta ha na ọnwa obere oge eme gịnị ha nwụọ. Ụfọdụ ekwe nkwa na ha nụrụ anadịghị eme gịnị ha nwụọ. Ụfọdụ ekwekwe nkwa na ha jee ebe nwoke na ha gata nwoke ahụ afụ. Ọ bụrụ na nwoke nweburu ego nwoke ahụ eme gịnị esita eme gịnị akụnụba niile ahụ o mere ome gịnị sota eme gịnị laa n'iyi. Ụfọdụ ekwe nkwa na ha na-amụ nwa ha eme gịnị a na-anwụkwa. Ha na-amụ nwa ha na-amụ ma ọ bụ na ozugbo ha mụsara nwa ha ahụ eme gịnị anwụọ nwa ha eme gịnị anwụkwa. O nwere ndị na-ekwe nkwa na ha bịa n'ụwa na ha ga-alaghachi ka ha dị na nwata. Ụfọdụ na-ekwe nkwa na ọ bụ mgbe ha gụchara akwụkwọ ka ha ga-anwụ ka ego niile awụfuru n'isi ha bụrụ ihe lara n'iyi. O nwere ndị na-ekpebi na mgbe ha kpatachara ego ha nwụọ ka ha ghara irite uru na ya. N'aka nke ụmụ nwaanyị, ha na-ekpebi na ozugbo ha lụrụ di na ha ga-anwụ na-amụtaghị nwa ọbụla ma ọ bụ bara di ha uru ọbụla. Ụmụ nwaanyị ụfọdụ na-ekpebi na ha ga-anwụ mgbe ha na-amụ nwa. O nwere ndị na-ekwe nkwa si na ha mụchaa ụmụ ha anwụọ ma ọ gbaghara di ha ụmụaka ka ọ tabazie afọ dị n'ime ya. Ebe ike ọgbanje na-adị, o nwere ebe ike ha na-adị. Iyi ụwa bụ ebe ike ọgbanje na-adị.
ọ bụ ihe ụwa ka ọgbanje ji ekwe nkwa n'otu ha tupu ọ bịawa ajọ njem ya n'elu ụwa. Oge ụfọdụ ihe ụwa abụ mkpụrụ okwute na-akwọ mụrụmụrụ ma na-egbuke egbuke ka ọ na-edo. Mgbe ụfọdụ ọ na-abụkwa mkpụrụ akị nke ntụtụ isi ya na-ejupụta n'ime ya. E nwere ihe ụwa a na-eli n'ala, nwekwa nke a na-eli n'elu osisi, onwekwe nke a na-elikwa n'akụkụ ebe dịgasị iche iche n'ukwu osisi. Na ije na ebe ahụ ukwu osisi ahụ dị, esi n'ebe a ka eme gịnị abọbụ ya ilu ịtụ aka ebe ihe ụwa gị dị, ịtụzi aka ebe ahụ ihe ụwa gị dị, abọwazi anya. Ọ bụrụkwa mmadụ nkịtị na-abọ, ọkwa nwa dibịa ka a na-akpọta. Nwa dibịa ahụ wee jee bọwa ihe ụwa ahụ, ọ bọgidezie bọgidie. Ọ bụrụ na ịbụ ọgbanje ahụ n'eziokwu, mgbe a bọgidere ya, o nwere ihe ọ ga-aba bọpụta sị na-amadị ihe a. Oge ụfọdụ ọ bụrụ ugegbe, oge ụfọdụ ọ bụrụ mkpụrụ akị, oge ụfọdụ ọ bụrụ akwa ekechichara ekechi. Ịtọsazi akwa ahụ, ị ga-afụ ọtụtụ ihe megịnị dị n'ime akwa ahụ. Esi na atọghezi akwa ahụ, esi nọghị ụwa gị dị ihe a, nọghị ụwa gị dị ihe a. Ndị ọgbanje mmiri na-eli nke ha n'ime mmiri. Onye ọbụla nke ya pụtara n'elu ala abụrụla onye nwụrụ anwụ, beọsọ ma onye ajọ dibịa ji aka ya wee bọọ ihe ụwa ya. Ọghọm dị na ọgbanje. Ọ dị ọtụtụ ọghọm dị na ọgbanje. Ọgbanje na-ebutere ezinụlọ ọ bịakwutere aja aha. Kedu ka o si ebutere ezinụlọ aha aja aha? Ihe a na-ekwu bụ ezinụlọ n'ọkwa sọsọ ọgbanje ka a mụrụ n'ezinụlọ na ọ nakwa awụ ọmụrụ ahụ eme gịnị, ha nwụrụ ozugbo. Na ha jee ije dị na ha nakwa amụta nwa, ma ọ bụ oge ụfọdụ ha na-amụ nwa ha eme gịnị, ha nwụrụ, ma ọ bụ nwoke jee nụọ ha. Ya ihe niile ọ na-eme eme gịnị, aghasasịa. Makakwa mmadụ mere ọgịnị jekwa na ezinụlọ ahụ. N'ihi nke a, ọ na-etere ezinụlọ ahụ gịnị aja afa. Ezinụlọ ahụ achọghị ije ebe ahụ eme gịnị, a na-asọzi ezinụlọ ahụ asọ ya ijekwa na kwasọsọ ọgbanje. Oge ụfọdụ kwa ha na-ajọ sọsọ njọ, oge ụfọdụ ha abụrụ sọsọ gịnị mma ịnekwasị ha abụrụ gịnị ugegbe. Ọ na-ebutekwa ume ọmụmụ. Oge ụfọdụ ọ na-ebutekwara ezinụlọ ahụ gịnị ume ọmụmụ. Aja ije dị ịmụ nwa abụrụ bịana ka ị mụọ, eje enu je ana n'owe, onwere ihe imegide emegide. Asaghị jekwa ka ime gịnị ka ebe ọrịa ihe ụwa, ihe ka ha ga na-ekwu, jekwa ka ije mee nke a, jekwa ka ije mee nke a, jekwa ka ije ibinye ndị mmiri ihe ha, ka ndị mmiri wee mee gịnị, wee raa anya aka ka a wee mụọ nwa ọ ga-amụ. Oge ụfọdụ asaghị ọ mụsịgo ụmụ niile ọ ga-amụ na mmiri o, na ihe ọzọ n'elu ụwa bụ ime gịnị, ịbịa egwuregwu. Mgbe a ga-agwagodi ihe dị etu a, ị ga-ekatị ntị ka ije, ị na-agba ka ụkwụ gị mee gịnị, ka ụkwụ gara. Nnwale anyị kwuru na ihe ọmụmụ a na o nwere ihe anyị chọrọ ka anyị mata n'isi njedebezi. O nwere ihe anyị chọrọ, ihe ahụ anyị kwuru na ebumnuche anyị, ya ka anyị chọsị ka anyị nwalee ụmụ anyị, ka anyị mara ma ha esonyekwara anyị na nkọwa ahụ anyị kọwa gbasara ịlọ ụwa na ọgbanje. Kọwaa ihe bụ ịlọ ụwa. Nke abụọ, ihe na-eme ndị mmadụ ji were eme gịnị ala ụwa. Nke atọ, ihe nwere ike ime onye lọrọ ụwa. Nke anọ, gịnị bụzi gịnị ọgbanje. Nke ise, kedu ka esi amata onye bụ gịnị ọgbanje. Nke isii, kedu ebe ike ndị ọgbanje a na-adịkarị? Ọ bụ ebe niile ka ike ha na-adị ka o nwere ebe ọ na-adịkarị iche? Nke asaa, depụta otu ọghọm dị na ọgbanje. Na nchịkọta anyị, ụmụ akwụkwọ na ọha na eze ndị gere m ntị, achọrọ m ka unu nebanye anya na-ekwe igwe a, nke ebe a ga-esi wee nweta m, nke nọmba ya bụ 08137715552.